I don't know this man called Uwazurike. Akụkọ is still hidden. Many people don't know. But the few that knows are still telling you. The Lord said that from now that you should confess your sins because you have really tormented one or two people. The nonsensical news that Uwazurike is sick. I'm not sick. I know you missed me. After a long time, I've not been talking. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na Maazị Raph Uwazurike apụtala wekwuru ọnụ ya. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.c ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa, ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Maazị Raph Uwazurike bụ onye isi ofu n'ime ndị otu ndị na-achọ nnwere onwe Biafra bụ otu ama dịka Movement for the Actualization of the Sovereign State of Biafra MASOB n'aha nkenke apụtala ma gbagha otu asịrị nke na-agagharị bụ nke na-akọwa na ya adaala n'ute ọrịa. O mere nke a site n'otu ihe onyonyo nke o zipụtara ebe ọ nọrọ gosi onwe ya ma kwukwanụ ihe mere ndị bupụtara ụdị asịrị dị otu a ji wee na-ebugharị ya. Dịka o siri kwuo, ọ sị na ọ bụ maka na ya akabeghị kwuo okwu kamgbe emechara ihe ntụliaka nke obodo Naijiria bụ ihe mere ụdị asịrị dị otu a ji wee na-agagharị. Ebe ya bụ asịrị bidokwara n'ụbụ n'ọnụ otu onye ụkọchukwu bụ onye ama dịka Evangelist Ebuka bụ ebe ọ bụrụ n'amụma wee sị na o nwere nwoke a na-akpọ Uwazurike bụ onye nke darala n'ute ọrịa ma naanị ihe ga-azọpụta ya na ya bụ ute ọrịa bụ ịpụta wee kwupụta ihe ọjọọ dị iche iche bụ nke o merela ọtụtụ ndị bụ ndị ya na ya mekọrọla ihe. Ya bụ Maazị Uwazurike gakwara n'iru wee kwuo na ihe mere ya ji wee gba nkịtị kamgbe a na-eme ya bụ ihe emume ntụliaka nke obodo Naijiria bụ na ya ekwuola ya na mbụ na onweghị ụzọ ọbụla nke onye Igbo ga-esi azọtanwu ọkwa ọchịchị nke onye isi obodo Naijiria, mana ọtụtụ ndị mmadụ kpọrọ ya aja aha mgbe ya kwuru ya bụ okwu. A sịla na Solex si kama lere onyonyo ya. Una don see am. Raph Uwazurike seriously sick. If nothing happen, he fit die. Hear the video before we come back. Make everybody dey careful. When we dey talk am, no soil your hand. No do people evil. Hear the video first before we come. As we worship God, heaven is open. Amen. This person called Uwazurike. You suddenly started having stroke. You are hiding it. You are not coming out. You are hiding it. The physiotherapy people are coming to attend to you. You are taking all the medical attention because you are not hungry. You are not hungry. You have every money to take care of you medically, but that part of your body is not receiving any life at all. Uwazurike Akatu Sokotoshinda. Well recognized in your town, a title man like you. As I'm talking right now, your one side of body is dead. The family knows that it's not ordinary. Everybody tells you it's not ordinary. Everybody around you is complaining that it's not ordinary. But no one to hold responsible. But tonight, the Lord has remembered this family. Amen. It may be one person watching from that family. It could be one nephew watching. Prophecy fire can go to different directions. So far, there is a point of contact. I don't know this man called Uwazurike. Akụkọ is still hidden. Many people don't know. But the few that knows are still telling you. Right now, the Lord said that you prophesy your healing. Amen. The Lord said that from now that you should confess your sins because you have really tormented one or two people. I don't know whom you are. And the Lord is telling me to tell you to confess your sins and amend your way. This man called Uwazurike, I don't know whom you are. You are having stroke already. Make peace with one or two people you offended. You offended. Unless it will be obvious one day and you will die. It's still hidden. It's still hidden now. It's still hidden. I don't know whom you are. It will be obvious and it will kill you. But confess your sins and I made your way and you will be healed. Even from this night, the healing power of God will begin to touch you. Ọkwa ihụla ebe nwanne anyị nwoke bụ Evangelist Ebuka kwuru ya bụ okwu
ngwanụ ka anyị tinyekwa anya n'ihe onyonyo nke ọzọ bụ ebe Maazị Uwazurike kwukwara n'okwu nke ya ka m bịakwanụ. The nonsensical news that Uwazurike is sick. I'm not sick. I know you missed me. After a long time, I've not been talking. Because he said, you wanted to be the president of Nigeria. Because I came up to say, somebody who came to my house and begged me to support him to be president. I said, well, I believe in the youth taking over governance. A governor at the age of 46 years. I said, I support you. You came on me. Uwazurike is this, your brother wants to be president, blah, blah, blah. I said, no evil man will be the president of Nigeria. He said, no, you must be president. Most of you left the Biafra struggle and jumped into the ship of Nigeria president. I said, okay, fine. The bull does not want the contention. I took the sideline. Be the president of Nigeria, let me see. Today, are you president? Are you president? The elections have come and gone. Are you president? If I had thought or campaigned for anybody, you would have said, oh, you would have been the president of Nigeria, but because Uwazurike campaigned against you, that was why presidency eluded you. I kept quiet, and you missed me. I have been hearing people saying, where is Uwazurike? He doesn't talk again, blah, blah, blah. I kept quiet. After the presidential election, I kept quiet until the governorship and the houses of assembly election passed. Today, where are you? No evil man will be the president of Nigeria. You are deluding yourself. I've been educating you over time. You don't understand. Then you turn it to me, Uwazurike is sick because he's no more talking. I'm now talking. Uwazurike is not sick. You are not God. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m, deere anyị ebumnuche gị etisi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Dalụkwa gị onye na-eso ebere ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Greta bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na agbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nka na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.